sign and symbols every spirit always admired and respect. Ọtụtụ sign dị iche iche na symbol dị iche iche nwere mmụọ dị otu a emerere ya. Is not every rituals nwanyị dị ime ka partake or perform. Kedu ihe kpatara ndị nna nna anyị ha mere ọdịnala, dowere iwu ọdịnala, mere omenala ji wee bi ka ndụ ka nka? Gere m ntị ma kawa arụ kere okwu a n'isi. Ọ bụrụ na ị bụ dibia nwanyị, ọ bụrụ na ị bụ eze nwanyị, ọ bụrụ na ị na-eje ụka, ma ọ bụ ozi a gbasara mmadụ niile, ọ bụrụ na ị dị ime dịka nwanyị, you are pregnant, o nwere some ritual ị gaghị partake ma ọ bụ ị perform for the safety and the well-being of your pregnant nwa ibu n'afọ. Nke mbụ, nwanyị dị ime anaghị aga ebe ozu dị ma ọ bụ ezu dị nọ, maka na ịma na nwa ibu n'afọ bụ another being nke apụtabeghị n'ụwa. Ozu na nwa evu n'afọ anaghị agakọ. Nke ịbụa, igbu anụ. Nwanyị dị ime anaghịkwana ha egbu anụ, dịka ị ga-afụ nwanyị dị ime o je gbuo ọkụkọ, hiri ọkụkọ, gbuo ehi ma ọ bụ ewu. Ya bụ ife nwere sign and symbols. O nwere negative effects n'ebe nwanyị dị ime nọ. Nke ikpetemazụ bụ ife gbasatara akwa, ife nji n'aka. This egg is a symbol and also is a sign. Ihe bụ akwa ọkụkọ oyibo. Ọ gara ịmasị na ọ bụ akwa ọkụkọ Igbo. Ọ naghị adị mma nwanyị dị ime some rituals after you smash the egg mana ibu nwa n'afọ. O nwere positive effect n'ebe nwa ibu. O nwere sign ọ na-enye. Ọ bụgodị na ịbụ a single mother, ị chọghị igbu ife dịka ọkụkọ ma ọ bụ anụmanụ dị iche iche, kpọọ mmadụ, kpọọ onye bụ nwoke na be unu ka ọ bịa gbuere gị ọkụkọ ahụ. Ma ọ bụrụ na di gị nọ, ịkpọọ di gị ka o nyere gị aka, maka na nwa ebu n'afọ dị ka akwa. O nweghị onye nwere ike ịkọwa ka akwa si wee mee gịnị fọm. Mana ọ bụrụ na a na-ekpu ya, ọkụkọ na-ekpu ya, ome gịnị, emekata ọha ashịa. Onye ka a sị na ọkụkọ ga-abụ oke na-esi n'eju. Ọ dịghị ka ọ dị nwa ebu n'afọ. Ihe m ji ekwu ihe bụ maka ọtụtụ ndị na-alụ dibia nwanyị na ọtụtụ ndị eze nwanyị bụ afọ ime eme some rituals, anọkete nwa apụa n'afọ, ọzọ sị gị na erie ya nwa n'afọ
na ndị amoosu akarịa na ndị mmiri akarịa, mana ọ bụ ihe o ji aka eme gịnị kpatara onwe ya. Ekwuwe m ọzọ, o nwere some ritual nwaanyị dị ime enweghị ike partake ma ọ practicalize. Ndewo na isonyere m. Tụsara m ozi a na ọ bụ na ọ yi ekwe gị mee, gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị gbaara onwe ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ndewonu.